Ohafia Uduma Urukwewo. Ohafia Uduma Urukwewo. Ohafia Uduma Anjiri owa. Arisa ndenai. Ndumude ndiko maninyo. Ndikiko mbupen. Ukwu mba isi. Uno Ohafia Uduma. Aya malite isi mba. Elu Ohafia. Ebiri eze Chiakuma. Amụma Ohafia. Olumba eze Chiakuma. Amangu. Ngura na uka ezuka wude. Ameku. Nayo fale aku. Asaga. Okwara ezema. Okagwe. Chifu dibiete. Ufiele. Ukpa ipia. Ndị amogo anya orie ọkala. Nkwebi kala anya. Ndị Uduma woke. Ebem gboka mgbe nini. Amankwụ eche n'ọbasi. Abịa etetu ukpai. Anwụke ọkwụkwọ nkwuke. Isi ugwu Uduma ali. Ndị anya orie ku Uduma. Oboro abokoro. Akano nnukwu mezua ugwu onyi n'ebe. Ndị anko inu ahụ ogwu. Ndị ibe ọkwara. Ihe nta okoriachi ụwa. Ndị oreke ọkwara oreke. Ọkọn yomu kpara. Eji afọ ọkwara ezema. Kwebi kalanya. Ndị Uduma ukwu kala Uduma. Ohafia Uduma ezema ndị na-abịa enyi ụta. Ndị eji agwagwa mere ọtụrụ. Onye mkpukpu da-adụ ugwu ya si owuru ali ihe oji eburu n'ofu nwa gaja ihe oji. Ohafia Uduma ezema ndị abịa enyi ụta. Ndị eji agwagwa mere ọtụrụ. Anyị ji mkpukpu opi mmanụ olu anyị. Anyị gwa mbe ndị mmanwụ. Mambara mkpụbịa o. Ihe oji eburu n'ofu nwa gaja ihe oyo. Ihe oji eburu n'ofu nwa gaja o. Ihe oyo eburu n'ofu. Onye mụrụ nwa unu na-ebe akwa. Ya mụrụ nwa. Onye amụghị ama oyi egbuo nwa ya mba ọ dịghị. Ukabia lezi akpara nyori anko. Ukabia lezi akpara nyori anko. Ohafia Uduma ezema ndabe yuta ndeji amaka n'ọtọ. Ohafia Uduma ezema ọrụ n'ala ịgbawa elege eru n'ịgbawa buru adị sie ihe oge. Aga m awụ ịbịa wowe owotu aga m afụ onye ọwa ihe oge eri anụfụ mmanụ ihe oge. Anyị tiapụ fobo mmanụ olu anyị. Anyị tiapụ fobo mmanụ olu anyị ihe oge. Anyị tiapụ fobo mmanụ olu anyị ihe oge. Ebiri nna ya. Eze Chiakuma ọ gịkwara ya ọgbakọ mbụ. N'elu Ohafia unu nọkwa. Amụma Ohafia ebe chukwu mụ ọhụrụ ebe n'ụmụ ọhụrụ bida achukwu wa
Ude amagwọ Ohafia unu nọkwa ka na-ewo na yọfali agwe ama egwe unu nọkwa ka na-ewo na Ituma libiete Akabwa Ohafia unu nọkwa ka na-ewo Till we meet, till we meet, till we meet, till we meet, till we meet at Jesus' feet. Till we meet, till we meet, till we meet, till we meet again. God be with you till we meet again. God be with you till we meet again. Neath his wings protecting hide you. Daily manna still provide you. God be with you till we meet again. Till we meet, till we meet, till we meet, till we meet, till we meet at Jesus' feet. Till we meet, till we meet, till we meet, till we meet again. God be with you till we meet again. God be with you till we meet again. Keep love's banner floating o'er you. Smite death's threatening wave before you. God be with you till we meet again. Till we meet, till we meet, till we meet, till we meet, till we meet at Jesus' feet. Till we meet, till we meet, till we meet, till we meet again. God be with you till we meet again. On behalf of the Presbyterian Church of Nigeria, Parish, I receive the remains of late
Mr. James Ituma Mbara. May God grant his soul eternal rest. Amen. Let us pray. Almighty God, our Heavenly Father, we thank you for today, a day you have made. Thank you for the honor that we are gathered here to give to your beloved son, late Mr. James Ituma Mbara. We pray that you be with us, guide us and direct us. The earth is yours and the fullness thereof. We therefore consecrate this place to be a worshiping place for this moment. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Lord, Nani ezoku kekuru maideno Nani koro akoro no maka Diaga digi yembe kusiri Koro uwewe Lolola Praise the Lord. I want to take our first Bible reading. First Bible reading is taken from Genesis chapter 50, reading at verse 15 through 20. And when Joseph's brethren saw that their father was dead, they said, Joseph will peradventure hurt us, and will certainly require us all the evil which we did unto him. And they sent a messenger unto Joseph, saying, the father did command before he died, saying, so shall ye say unto Joseph, forgive, I pray thee now, the trespass of thy brethren, and the sin, for they did unto thee evil. And now we pray thee, forgive the trespass of the servants of the God of thy father. And Joseph wept when they spake unto him. 18. And his brethren also went and fell down before his face, and they said, behold, we be thy servants. And Joseph said unto them, fear not, for am I in the place of God? 20 as the last. But as for you, you thought evil against me, but God meant it unto good, to bring to pass, as it is this day, to save much people alive. And Lord bless the reading of his word in Jesus' name. The biography of late Mr. James Ituma Mbara. Late Mr.
Mr. James Ituma Mbara was. It was an American proverb that says that people die, but people cannot kill their names and legacies. William Shakespeare, in his own wisdom, added that life is a stage and all beings are actors programmed by nature to perform in a period of time. No wonder the Holy Bible in the book of Ecclesiastes chapter 3 verse 2 says that there is a season for everything under the planet, and a time to be born and a time to die, a time to plant and a time to pluck up that which is planted. But thanks be to God that death is not an end, but that which is an end, which could be eternal life. Let Mr. James Ituma Mbara was born in the year 1936 into the family of let Mr. Mbara Obaga and let Mrs. Ada Mbara Obaga of Ndi Okpori compound in Ndi Uduma Ukwu, Ohafia, in Ohafia LGA of Abia State. Papa was the first child of the family of 7. There were 3 males and 4 females. Family life. Papa was happily married and was blessed with lovely children and grandchildren. He was a devoted family man, and his love for his family was unwavering. His guidance and support helped shape his children into where they are today. His family was his pride and joy, and he cherished every moment spent with them. Education. Let Mr. James Ituma Mbara obtain his basic education in Ohafia Central Primary School, Elu, Ohafia, and pass his Standard 6 examination. Christian life. Let Mr. James Ituma Mbara was a lover of God. He joined the Presbyterian Church of Nigeria, where he encountered Christ. This encounter was evident when he separated himself from some lifestyles, such as drinking of alcohol and smoking of cigarettes. He dedicated his time to the service of God. He never wavered in the service of God until his demise. Social life. Let Mr. James Ituma Mbara was a man of a great entrepreneurial spirit and a peace-loving spirit. You hardly would see him in a chaotic environment. He never quarreled or exchanged rough words with anyone. He was very accommodating. Papa traveled to many places in search of greener pasture. One of them was Central Africa, where he served his uncle, Mr. Inoha Ngoki, from Amegbu, Ohafia. From Central Africa, he came back to Nigeria and went to Cameroon with late Chief Ume Afoji from Ndi Uduma Ukwu, Ohafia, where he worked as cocoa farmer for many years before retiring back to his hometown, Ndi Uduma Ukwu. Aside his cocoa farming work, he was an active member of his community, Ndi Uduma Ukwu. He was a proud member of Ifemba age grade, Ndi Uduma Ukwu, Ohafia, where he contributed his time and expertise to make a positive impact. He traditionally retired in the year 1988. He was the General Secretary and later became the Chairman of Ndi Uduma Ukwu Development Union, Cameroon branch, before retiring back to his hometown.
His legacy continued to inspire future generations to pursue their passion and make a difference in their world. Papa illness coupled with old age could not allow me to digest it all with him. When I visited him on his sick bed, however, his fatherly advice and lovely time spent with him previously remain indelible in my mind. Death. Papa left the world by death on 20th December 2024. His departure made a profound impact on his family, friends, community, and church, who cherish his wisdom, love, and guidance. As we say goodbye to this remarkable father, we take comfort in the knowledge that his impact will be felt for generations to come. While he rests in the grave, we pray that on the resurrection morning, when Christ shall come, we will meet again, face to face, and never to part again. Reverend Uchechukwu Ituma, for the family, thanks. Jesus, my shepherd, guide and Chineke onye kene eluigwe gị ka ụwa, anyị ekele gị n'ihi na ịdị mma gị dị ukwuu. Anyị ekele gị n'ihi na ọ dịghị onye ga-emere gị. Anyị ekele gị maka opportunity anyị were dị ndụ bịa eluigwe nwanne anyị. Nara ekele afọ Jizọs. Ụfọdụ nke anyị gaje mee, okwu anyị gaje anọta nne, ọ gị wụ onye emene okwu amịa mkpụrụ ndụ ndị mmadụ. May hokwa mi amporo after Jesus. Hallelujah. Madam to God. My songs every day, Father, draw me nearer, nearer to thee. My songs every day, Father, draw me nearer to thee. Draw me nearer to thee. Because I just want you to pray one prayer. See, Chineke ọzọrọ gị rusanso. Always your going to burial. And all goes wrong. Ndị gaje na n'okwu Chineke, ogige duga nebo, oge gaje n'okwu Chineke. Si Chineke ife ọbụla gị ya kpọpụ n'akọ na uche gị, ewepụ ya. Hallelujah. Ka Chineke na nekpere anyị afọ Jizọs. Ọnwụ ụbụbụ olu m chọrọ ịkpatụrụ gị. Gaje ụbụbụ n'okwu Chineke. Onwe di na nwunye nọ na mmetụ ụka. Di na nwunye metaga n'ụka. Ọ na-emeta ụka ọhụ. A na-eme mmadụ pansa ụlọwọ. We pretend eleghị wa anọghị meta ụka. Wachipụkwa. We meripụkwa. Mara onye ọmpụkwa ahụ. Wa gwe metapụkwa ụka ọhụ. We metaga n'ụka ọhụ, meta ya for years. Eje eru abalị olu 3 men bịa dugi fulowo imetụ ụka ndị marụ ebe nke nwoke na-eji aka ya ewukwara nri, nke nwaanyị ewere aka ya wukwara nri.
chi bụ ụtụtụ nke nwoke abanya kichin metụ nri ori ya wuba nke nwaanyị amaghị nke ya. The funny thing was sometimes mgbe nke nwaanyị enweghị ike ịdị wuru gwa akụkụ ga ya nke nwoke nọga nnọọ a kichin, nke nwaanyị anọga nnọọ a kichin, one kitchen wa abụọ na-ewu nri wọ iri. Ya wụrụ na mmadụ jikwa ndị akụtụ aka wa abụọ atọpụgwa. Hallelujah. Ọtụtụ wọ ya atụọ emenike ya wụrụ nke nwaanyị mecha mepe dọọ. Ọtụtụ wọ ya atụọ emenike ya wụrụ nke nwoke ja mepe dọọ. This family mkpa gara gị wa ka mụrụ nwa. Eje eru abalị olu mmadụ atọ bịa buru bench dugi fulo wọkụtụ aka. Mgbe nke nwaanyị bansa, mgbe nke nwaanyị bịa gbape dọọ ya fụ mmadụ atọ dugane ya jụ unu chọgole ndị bọsị anyị chọgo unu. Nke nwaanyị gbachikwa ule bansa bịazie nna ya ukwu ụmụ ndị chọga nna anyị. Nke nwaanyị bata si na onwe ndị na-achọ anyị. Hallelujah. Asị na onwe ndị na-achọ anyị. Nke nwoke asị ha, nke nwoke asị nke nwaanyị gaa jụọ ha, gaa sị ha bata. Nke nwaanyị, remember that enwela visitor. Two of them are communicate to wala ọzọ because enwela visitor. Nke nwaanyị apụtasị ha bata one. Ha wasị na ha na-abata na ha na-abata ofu ofu. Mamata urukwire o. Hallelujah. Yes na anyị atọ ha na-abata at the same time na ha na-abata ofu ofu. Nke nwaanyị aga gwa di ya ha si na ha na-abata at the same time na ha na-abata ofu ofu. Ya sị okay, gaa jụọ ha aha ha. Nke nwaanyị apụta so please, my husband said I should go and ask you people your name. The first one I say my name is Love. Second person I say my name is Treasure. The third person I say my name is Precious. The woman abai gagwadia na ofonye wu Love, ofonye wu Treasure, ofonye wu Precious. The woman, the man, elegide nwunye ya, that kind name, ọkpọchara. Legide name ya, legide nwunye ya. Ya sị nwunye ya, ga-agba Love. Ka ọ bata. Remember, there is no peace in the house. Remember, there is trouble. There is problem in the house for years. Mgbe nke nwoke gwara nke nwaanyị si ya ga-agwa Love ka ọ bata. Nke nwaanyị ya nweta ya aka n'ukwu. I should go and tell Love to come in. I should go and tell Love to come in. Why me and my husband, I nọ na nsogbu. My husband asị na m ga-agwa Love ka ọ bata. Ya ga there. Love. My husband sịrị bata. Love ebilie. Ya rute nọrọ n'ọnụ ụzọ. Ya bata n'ime ụlọ. Ọ nọrọ ọdụ ya guzo ọtọ. Treasure, come in. Treasure ya nwa bịa. Nọrọ n'azụ Love. Precious, come in. Precious aga n'azụ Treasure ga nọrọ. The man asị ha, Love, welcome. Treasure, welcome. Precious, welcome. The Love asị the man. Ịma ihe mere m ji si anyị niile a na-abata at the same time. Ya sị mba. Ya sị ya gwara gị aha anyị.
ka gị chuzuo onye ga-ebu ụzọ bata. Gasịa na ọ bụrụ na ị si na treasure bata, treasure ga-abata. Ya bụrụ na ị si na precious bata, precious ya abata. But ya bụrụ na love ka ị si bata last, ihe na-achọ n'ụlọ a ị ga-enweta ya. Love first before every other thing. I want to use this opportunity to announce the topic of this message. Hapụ ka ịhụnanya jupụta n'ụlọ gị. Allow love to dwell in your family. Sister, without love, ihe niile na-eme na we have. Somebody, are you hearing me? Without love, no wonder the Bible see Jesus nke enwere ọnwụ last week ago, nke ebiliri last week ago, na ihe mere o ji bịa nwụọ ọnwụ is because of love. Without the love, Jesus inwe ebe mi na ga abụọ nọ, Chineke inwe ebe mi na ga abụọ nọ, ọ gaghị ezipụ Jesus ka ọ bịa nwụọ ọnwụ maka gị eyemụwa. Before Jesus came, igwe onye mụkọgịrị ya bụ afọ olu, onye mụkọgịrị ya bụ otu olu, ekwensu bịa yeru na ọgba aghara. That family will not grow. Any family, if that family will not grow. Hallelujah. Bible says onye iro bịara ka o tigbu ka o zuo ka o bibia. Nda no je bibi ya rusa wepụ ịfụnanya ndị na between gịrị nwanne gị abụọ. Unu abụ na na-egbutarịkwa. Mgbe ọhụrụ ya na-egbuta, Jesus azebe mpụ. And Jesus pụgele unu adale. Bend your head. Si Chineke nyere m aka ha mgbaghara nwanne m. Si Chineke nyere m aka ha mgbaghara sister m. Oh, Chineke sister m omendem. Ife sister m omem anaghị eme ya eme. But maka amara m si nwa mgbaghara ịya bansa, ịya ne mali, ịya emepere m ụzọ, ịya ne m moto, ịya ne m nwa. Ha nwa mgbaghara nwere ife dum m ji nwe. Talk to God. Talk to God. Ratu Chineke si ya nị ga-amara ije nwe obi mgbaghara. Onwe ndị nwe n'obi ọjọọ, sisi obi ọjọọ nwe ya amụma ekwensu mewo ji nwere obi ọjọọ. Bụrụ ya wuru mmiri ga-abụ ya si wuru obi ọjọọ laje ịhụnanya bansa. Ekwensu ya alala. Eze ndị eze, anyị ekelele gị n'ihi na okwu nke anyị n'ụtụtụ ọ. Eluigwe, anyị maara si onye iro anyị ga-achọ ịnụ ụdị okwu ọ maka ịfụnanya wụ Jizọs. Biko nyere anyị aka anyị nabasa ịfụnanya. Nyere anyị aka ahụ ịfụnanya jupụsa ụzọ anyị. Ụzọ ọbụla gị onye iro ụzọ ọbụla gị mmadụ ga-eme ndị anyị. Ga-adị taa nne ebe ọbụla gị onye ọbụla anọ, agbagharala m onye ọhụ. N'ihi na n'okwu gị ji taa, agbagharala m onye ọhụ. Eluigwe, mmiri ata nne onye omume ebughị ekele bụ ha ma ekele ya ekele. Onye onye eme m ga mfụ ya ma gafe ma amaghị isi gafe, ana m afụkwa ya isi agbafe, ife nwe ike dịrị m mma. In the name of the Father, in the name of the Son, in the name of the Holy Spirit. Almighty God, thy word is true. Life is hidden to the ground. Now the dews of heaven descend. Dịka anyị na-eguzo ọtọ, ka anyị mesie okwukwe anyị ke site n'ikwupụta okwukwe ndị ozi. Ekwe na Chineke bụ nna. Onye kere eluigwe na ụwa. Ekwe na Jizọs Kraịst onye nwe anyị, onye si n'aka Chineke abụọ na nwa nwoke. Thank you.
Biko ero ya como kwase mekwara gị amara Chukwu bulie ero ya narọ gị nye gị udo. Amen. Thank you. God bless you. God bless you.
naanị ya bụ eze buruchi anyị na-achịghachiri gaje ekele gonye chebere anyị gonye mekwara ka anyị wee tegharịa egwu ma sikwe na akpa anyị wepụta ma nye anyị na-asị gị Jehova ka ị gọzie ya ma doo ya nsọ aka dum wepụtara na akpa dum ebe si wepụta anyị sị gị Jehova gọzie ya akpa ha ga-awụkwa akpa pụrụ epu ọzọ n'aha Jizọs. Imeela ezi Chineke rie otuto niile anyị mara n'ezala anyị baa n'aha nke Nna na nke Ọkpara na ikikere nke Mmụọ Nsọ. Afam Reverend Uchechukwu Ituma Mbara ebe nwanne anyị nọ bụ Ndudu Ohafia. Anyị ga-ime omume olili pam let Mr. James Ituma Mbara. Gaji anyị anọkwaghị ife olu ọwa abụọ nyeji ala anyị saya n'ihi na ọnwụ nwoke njọ bụrụ nwoke anyị ga-achọ nke ụka ọla ike ife ọbụla ya gaji eme ọrụ ife emezụta emezuru ike ọya ụkwalụ ife anyị nwere elege ụmụ ya ụkwalụ ife anyị ya na-eme ife eleresi obi m yara mmasị m nye ezinụlọ ma ọ hapụ bụ ezinụlọ ya emekọta onwe olu elege ezinụlọ wee soro nzọmụkwụ apụtawo bụ ike mee ife ọbụla gị mmadụ fụsawo onye wasị n'ọwụ n'ọnụ pawo ji chịkọtawo adụ anya ga-ekwe na enwe esemokwu ọbụla nke emere ha ka ọjọọ ezinụlọ ahụ. Ana m ekeletụ karịsịa nwa nwanne Anna m onye pastọ Dimgba onye mere ha emume a bụrụ na ọ gazi agazi ya chịkọta ụmụ nwa nwanne ya nwaanyị fụelegasị onye ọbụla ga-enwere onwe ya alị enweghị nsogbu ọbụla gị mmemme ọka ọma. Mmiri na-ekelekwa nwanne nwaanyị onye mmanya n'ịpasọ Dimgba yara ụmụnne ya nta ndị ọzọ mgbe o ji kwado emume ọfelegasị emezụta ya emezu ike. Na-ekelekwa mmadụ dum onye ndị bịa n'emume ọ karịsịa ndị nzukọ Presbyterian Church yara ndị nlekọta anya bụ the Reverend Ministers and all the officiating ministers. Ekeletara obodo ike mgbe o ji ya nọnyere anyị felegasị mmemme obido na-emezu ya emezu. Ekpere m nye ezinụlọ dum Chineke ya na-ekpuchite anyị dum ya nọnyekwara ezinụlọ dum Chineke were ahụ isi ike chọọ ọghọ mma ebe ọbụla Igbo ji wepụsa kwado emume nke olili nna anyị Chineke akwụghachiwo na mgbaji agaghị enwe ụkọ ọbụla gị n'imewo agaghị enwekwalụ nrịanrịa nke ya na-enyewo nsogbu kama Chineke ya na-ekpuchitewo ụkọ ọbụla n'afọ ọmụnwawo Nnenna Ituma Mbara ọmụnwawo the first daughter a Mr. James Ituma Mbara. Nna anyị ọnwa gba 88 years elege mmadụ ji egwu anya mana Chineke onye mara nne olu ọgba ọ bụghị na ọgba 88 years anya anyị gị ndị mmadụ ọ nwere eziokwu sị elewe ọgba 88 years ndị ụfọdụ nwere ike asị gị ma ọgba na-eti ike betu mụ ga-elege ada ya nwaanyị ọ dị mere gị ha ọrụ ya hapụta ezinụlọ by this time n'ihi na gị na m hafụ ọtụtụ ndị agbabani 100 and ma na-emeda azum si nna m ya ga agbaru 100 and ndị ọdụ agbaru betekwa masị Chineke nọ ọ ya gba 88 years ya ọ hapụ m si ekele dere ya n'ihi na gịnị anyị ma jụ Chineke ke m na-ajụ n'ihi na ọ ya na ya wụ ofu nsogbu ọmazi chai awụ m ada and awụkwalụ m Nnenna eji mara nna ya n'ihi na onye ọbụla ga-akpụkpa anyị na amana sọ pụpa anyị na ọmụ ga-ewu nile eji akpọkwasị pụpa anyị na so that relationship ada yara nna ya ewu mene nna m nwere ọdịa relationship anyị akparịzi elege nna na nwa anyị agụrịzi ọ fụ m anya elege ada ya m ga-efu ya anya elege nna m
Chineke ọ nwekwa another thing ma rịọ Chineke ụzọ niile nke ndị nwa ha n'ihi na amara m sọ ya nwa okwuchi ọgwụ ọ naanị ya nwụ mmalite ya ọgwụgwụ ife Chineke si anyị ga-adị na ọ ga-adị ife ọbụla gị Chineke si ya dị na ọ nwa ife adịrị a sị m ya si ga-elego mgbe live my father and it will be the 24th day of April 2025 dịka eliba ya ndị na-agị na-atụrụ obi m elegene na wụda na m bịa dube dị mma bịa dị akwa mana ebe ọ masị Chineke datụnọ ya na ụlọ ya bie ya atinye eligo mma nlibakwa my dad etegharịa kpara ya nganga eligwe gbara okwu ya ma ebe dum ndị kọrọ ndị kwuru onye ntazi ebe ọbụla gọzi abịa elie nwoke ma udo ngwa onye gatazi ndị ọsọ ma moto ya kwụ ọrụ ụzọ Jehova m ebe dum ndị kọrọ eme ya sị m Chineke nkwụsụ niile nke dị nwa ha ya ga onye mee ya nị ya dị elego asị m ya elego nwere mbakwa mbere ala nwa ọba mgbakọta ọgụ anyị ya agbakọta ọnwụ celebration na-ebisi n'ihi na amara m na Jehova nkwụsụ niile nke ndị nwa ha ọ dịghị ife ebe ya na-agharị omume ọ dịghị ife ọnụ ga-arụwuru ife ha na-edị n'ikike anya ndị mmadụ ọ ji fe ebe Chineke nọ ada amara m sọ ọ gaji eme ya azime ya buli afanye elu anya na ga-agbakọtakwa mgbakọta ọnwụ without my own celebration amara m na Chineke gaji eme ya ego m ji kparịrị ọnọ ya be afa Jizọs afa m Pastor Dimgba Eso omewo nwanne ya nta onye elighacha James Ituma mbara n'ihe ọya wụ onye tụrọ mma m ọnwụ ya mere m họdịkwa onye ichi na ya ndị ikom ikwu anya aza n'ụmụndụ ndị Ukwu Ohafia ịbọ anyị emela olili ọzọ amara Chineke ya ga nke ọma ana m eji ohere ọ na-achọ omume ya onye mere jita eji ife ọmụ na nna ike nke ka nke iwe onye udo iwe onye arụ n'ọrụ ịfụshi ya arịọgo nri ịfụshi abịaghị chọọ ife ụlọ ya afụghị fọ eji azụ ụmụna nwa nwanyị o nyere gị aka ma ndị ejighị ụlọ akwụkwọ mụ n'ọrụ ọ fụshi ya akwụ ụgwọ mmụọ ọrụ ọ zụjiri azụji n'ihi nke ọrụ ma rịọ ha mgbe wee bie elebe ọhụ Chineke chọrọ bụrụ n'ịdị ndụ na-akwanyere onwe ngọzi otuto ọjịja mbuli adịrị Chineke ngọzi adịkwarawo ndị enye ọganifu enye ụba a na-arịọ afa Jizọs Kraịst onye nwe anyị ekele ọtụtụ mmadụ ọbụla nwanne m taa Solomon ọ gbata mbọ nke na-agbagharị enye ọkpara ya wụne Reverend Uche Ituma ọgbalịkwa anyị ekelekwa Emeka Kalụ Ụkọ onye ihe n'aka ife banyere eletrọnik midia ife banyere printin na-ekele gbakwa ada ya wụ nne nna aka na-eme kala eme ihe ọtụtụ ndị ọdụ gụnyere onye ichi na nwere mma m bụ Patient Dimgba Eso onye nwere kwụghachi onye m n'afọ Jizọs amen.
Beriani Chukweke, one of my Gaga. Asama one of my Gaga. One of my Gaga, Asama Gaga. Beriani Chukweke, one of my Gaga. One of one day, one of the children one day. One of the children one day. One day, you know, that's ya